ọhaneze ndị Igbo ekene m unu okwu ka m ji bịa n'ụbọchị nke taata maka na alụ na-eme ihe na-eme n'ala Igbo ihe na-eme n'ala Igbo akarịzịla akarị kemgbe ahụ na-abụ n'ahọ gara aga ndị Akwa Okuko na-ezu obi gwugolo wayo agụwa ha ọnụ ha dị ka aja dị n'ala mana ihe nka na-ekwukwa etisi mgbe ike bụ na osimiri anaghị eli onye ọ na-afọ ha ụkwụ ya. Yes, ọmụ akwụli ya osimiri adịghị onye na-afọ ha ụkwụ ya ka ihe ha sị nke ihe ejeburu 1.something million jejeburu oke ite ịpụtazi ide ogbenye nke mgbegiri onwe ka a na-akpọ ogbenye mgbegiri karịrị ogbenye ọnụ ntụ. Ogbenye ọnụ ntụ bụ na ị ka na-afọtọ n'oche a na-eri ma garị mana nke nwoge ogbenye mgbegiri bụzi na ịdagide akwa ya ọnụ ntụ nwa na-efe ọdọ anya. Biko nene confession nwanne anyị nwoke amen ka Eze Obi na Akwa Okuko si wee renda ha useless elu aka ana elu aka n'ụbọchị nke taata. Biko solunu m nene maka ndị ọzọ na-akwado ije biko asị m ebe mmadụ one na one lụgoro aka sị gị nna na ihe niile ahụ ọ naghị ha alụ anyị asịgoro na na-alụ sọ ma ọlụọ na-aga ndị ọ na-agaghị karịrị ndị ga-anụ. So solunu m nene vidiyo anụnwa unu ghọta ebe okwu m na-aga n'ụbọchị nke taa. Ọhaneze ekene m unu ọdụ mmiri nwa aka alụ na-ekwu abịakwa m ọzọ ka nzie ozi chimsi nzie unu nzicha ya ịlaika ekwe na mana ife mma na ọ bụ na ikwe DC ekwe next year, ọ bụ na ikwe next year ikwe next 2 years, ọ bụ na ikwe next 2 years ikwe next 3 years, one day ya ekwetalili. Enwe ụzọ iberibe na-abụ ndị be anyị na deme iberibe na-aba ka m chọrọ ịgụsara gị. Nọmba 1 iberibe ndị be anyị na-eme bụ ndị be anyị abịa kunie jekwuru alụsị ma jekwuru dibịa jee si ha na-enwe nwanne ya nwoke akpọchiri n'obodo oyibo na prison na achọrọ ka alụsị relizie ya mana achọrọ ka dibịa gwọọ ọgwụ ka ndị ọcha ji nwanne ya nwoke a relizie ya wee na ndị a okoko ego. Ife m na-ajụ ndị na-eje udiri ije a bụ ọkwa unu ncha nọ n'obodo a ejide Nnamdi Kanu na Nigerian prison enwere dibịa ọbụla wepụtara onwe ya ka o use Nnamdi Kanu as example ka o gosigodo how powerful ọ dị. Enwere ọgwụ ha ama release ụmụ mmadụ from Nigerian prison. Ọ bụrụ na sọsọ Nnamdi Kanu ma ndị be anyị nọ na prison, ọ bụrụ na onwe nwanne gị nwoke nọ na prison na Nigeria jekwugodo dibịa si ya mee ka ọ pụta na prison ahụ. My brother, ị ga-afụ na ọma mpụta ispendichi ego gị niile ọma mpụta. So why is o ji wee dizie gị ka dibịa na-ama mkpọpụta nwa onye nọ na Nigerian prison ya eje kpọpụta onye nọ na American prison ma obodo oyibo prison? Why iji wee na-eche udere echiche ahụ ịpụta iburu 500,000 nye ndị arụsị si ha na nwanne gị nwoke na-eji ya n'obodo oyibo ya mee ka ọ pụta. Dise ndị be na-akpọpụta nwe Nnamdi Kanu, dise ndị be na-ama mkpọpụta onye nọ na Enugu prison ebe a ka ị chọrọ ka o jee kpọpụta nke nọ na US. ị nwekwara uche ọ na-abịa ekwute okwu Nnamdi Kanu ha ncha niile gbagbuchie n'ime ụlọ ha mana nke ahụ ghọrọ case ikwu karịa ha sị gị na gọọmenti na ọ bụrụ ife arụsị na gọọmenti. Na-ajụ unu si unu asị m na gọọmenti ndị ahụ nna asị na ya akpọpụta n'obodo oyibo ọ individual ji ha ebe a ọrụ gọọmenti n'obodo a jikwa na prison. So arụsị gaghị aji nwa obodo oyibo jee kpọpụta mmadụ na prison n'obodo oyibo mana ọ ma mkpọpụta nwu nke nọ na Naịjirịa. Ka chikere echiche mba 2 bụ na ya apụta ifu onye iberibe si na ya na-eme yahoo ọ pụta jekwuru dibịa si ya na achọrọ ikechi mgbada ka mgbada kwụba ya ụgwọ. Na-ajụ gị bụ onye aghara na-echudile echiche a na ihe ekechinwe onye nọ na US na ihe ekechinwe onye nọ na Thailand. Ofu mbọsị sikene dibịa ahụ ọgwụ ahụ chọrọ iji wee kechirigo mgbada Thailand ahụ si ya wekeriri ekechiere gị your friend nọ na Enugu ma na Kano ma in fact your friend nọ na the same yard ebe ibi si ya kechigodi ya ka ị mara mada your friend ọ ya kwụ ụgwọ ma esi ya kwụ ụgwọ si ya try igoro ife na agwa gị megodi ife as experiment. Ọgwụ anyị chọrọ iji wee kechi mgbada nọ na Singapore sigodo dibịa arụ ọrụ gị ka i welu kechie oyi gị nwoke gị na ya na-abụ nọ na the same town ka ị mara ma ọ ya wọk. Try igodi ya ka ị mara ma ọ ya wọk. Izuzucha ife niile ya ezuzu ya afụ na ọma wọk. Ọnya ka ihe eche ezi na
ebe ọgwụ anụ ama njide nwe onye gị na ya na-abụ na the same town kedizi ka ọgwụ anyị esi wee fee plane jebe obodo oyibo very far place ịma na ebe a plane ya nọ 12 hours n'elu before ị land ya nya ka ị nọ ebe a na-asị mmadụ ka echieligo onye nọ na Singapore, onye na-ama nkechiwe onye nọ na Enugu steeti, onye na-ama nkechiwe onye nọ na Ọnịcha, onye na-ama nkechiwe onye nọ Common Lagos, ka isi eji kechieligo onye nọ na Thailand. Ị na-ezuzu ezuzu ikwukarịa ndị iberibe sị gị ọ maka na ime itibe the powerful native doctor. ọgwụ dị onye sị gị na ọgwụ adọrọ, mana iberibe anyị na-achọ ime adọrọ. ọgwụ dị ọ maka na efubeghị nke ka gị ebe sị m na ị na-eme ya nwunye n'okpuru uche. ịbụ gaị ị na-ahapụ ndị ọzọ ka a na-arụgo gaị, ị na-enye izukwa sensị gị. ngwa kirie vidio anụ a ka ifukwa onye iberibe a, ka ife onye na-eme ụdịrị iberibe a na-ekwu. kirie afụrụ m ife na-eme na Facebook na peji gị, so ya ka m ji wee nwekwa mụrụ asị ka m bịakwa kwupụta nke m. ile ya ka m ji wee gbanyere gị proof a maka isi proof ikwuru okwu proof. So but biko ọ na ị ga-epost ya ekwela ka afọ m apụta ya la bishọma na ebe a pụta because people mama ihe na-eme last year eji m na nke Akwa, so rute ebe ahụ tata ihe na-agba kaadị ebe ahụ 10,000, 110,000 and 200,000. so mụ agba nke 110,000 chọrọ nwa nga ya na-akpọchibe ụzọ chọkwara ya aka azụ 10k o were nwee ike kpọga m ọsọ. so but oge na-aga ebe a mụ a na-eme ọfụma and ebudi m n'obi ịgwọ ọgwụ na nke Akwa. ihe m bụ n'obi wụ iji ekechi mgbada my boy, ihe m bụ n'obi iji ekechi ebe a. so asị na-erute ebe a na ihe ọ bụla ọ ga-emere gị n'ihi mọs ị ga-eburu ụzọ gbara gị afa. so ka o rute ọnụ m gara aga mitie ya after 2 days gara aga mitie ya ọ gbachara m afa kwuo ihe o kwuru m gara aghọtasị. so mụa akpọkwa ya sị na ihe ọ gbakwara n'afọ a na mụa aghọtakwa ya bụ na ihe mere na-ewu na abalị m ka ọ bịa arụọrọ m ọrụ. ihe m bịara wụ ikechi mgbada. na were gwa m na ikechi mgbada awụdị problem bụ na before na-ekechi mgbada ọ ga-arụgodo m ọrụ first, ọ ga-arụ m ọrụ amụsụ rụọrọ m the must pay with owele ụzọ ọrụ na-atọ nsizie ya oge ole ọsị m 700,000 mụ asị na mechiri otike ego ahụ. so anya bịa kwugide nden bịa meje emechaa mitie ya sị na ihe njiwo 600,000. so anam the 600,000 transfer ka m mekwara ya echekwa sị nara gị the screenshot ajikwa the screenshot ọ bụrụkwa nke ihe transfer ka m mere screenshot ka dịkwara okịta sef. so kwa ọ ga-akwụchara ụgwọ n'abalị ahụ arụọra m iburu ibu. so n'abalị ahụ nkwụchara ụgwọ ahụ arụọra m ọrụ nke m n'abalị ahụ. then ka arụchara the next day mụ ala already spend m ebe ahụ I spend up to 4 days ebe ahụ before wee fụ ya anya gbaa ya ọrụ m ọrụ ma everything. so nla then ọ ga-arụcha ọrụ a sịkwa na agadi eri ihe nwaanyị n'afọ ụzọ ya siri na-eme agadi edinekwa nwaanyị for 30 days. be mụ a mekwara ya alụkwala nwaanyị nwekwa boys ana m asụkwa ahịa na-atụkwa ọrụ. so mụ a mekwara ya for 30 days because my wife orika mmadụ na nkọwa ha ọ na-aghọta. so ka emechakwara ihe after 30 days mụ enwerekwa anything any sign enwerekwa even self things abịa dowazi was self na ịtụ ọrụ but my business normal my business na-aga. so I don't eme anything maka my business.
Etu ọrụ everywhere akụchikọrọ enwerozi ife na-afụ boys na enwerozi ife a na-afụ megide after 3 months 4 months since a na-adịkwa worse aside more. Okay, nje ebe ahụ asịkwa na m ga-akwụ 10,000 ka e were kwa wee chekere m. Then before anyị nje chance ebe ahụ enwere one guy meet ebe ahụ. I know one day meet ebe ahụ exchange contact. I know one day o sendara m message ma ihe emere mma ọrụ si ya gaa na mụ akaba arụ dịkwa ọrụ na mụ adịkwa afọ anything. Ọ sị na enwere announcement akwa mere na ọ sị ọrụ niile ahụ ọrụ data na ụmụ nwaanyị na-ebe ahụ were so ha mebisie ya. So na onye mụ na ọrụ data bịa ka ahaziri ya ọrụ si oke na mụ ga-eme chance ije. Then ka arụchakwara m ọrụ asef nkekwara mgbada my boy 110,000 ka ejikwa kere m mgbada my boy. Mgbada ahụ ekere drọpụ ha egoro kịta na mụ na gị na-ekwu ihe a na drọpụ ha 1 naira mgbada. So ka m jechikwara azụ ebe a kwụkwa 10,000 werekwa afọ ya asị na m egbu ọkụ na ite ma na ite dị dry na ọ dị dry na ọ ya mere mmadụ afọ anything. So na m egbu ọkụ na ọkụ na nwunye. So mbịa anya nwa ngama ego mụ na ya soro gaa ebe a lawazie. Nwa ngama asị na onye ọbụla ga-emenwe ya. So nwa ngama bụ onye jezi chọpụta ebe ite dị akpa emechaa ihe o mere wute nzu wute everything ebe a gbuo ọ dị ọkụ si gawa na ife adịgo mma. My brother gawa na ife adịgo mma wee kịta na wụrọkwa ebe sef last year sef I got home maka ahịa m na-azụ sef mụ anwụchadịala anwụcha sef because that time I said my wife dị ime. Ọ gụrụ ahịa m na-azụ madịrị m ihe karịa ụta ụdị ekele chukwu na ahịa m na-azụ ya ihe ya agwaghị sef rumo ruo kịta na sef lekwadị ihe ebe a ihe wụ dị ite kema dị ya. So ka i were mara sị na ihe na-agba na-abụrụ asị. Then for nke Ezobi earlier this year ka mụ na my brother na my friend soro gaa ebe a. Then for nke Ezobi earlier this year ka mụ na my brother na my friend soro gaa ebe a. Gaa ebe ahụ ga-afụcha ya. So mara nwanne ọgba anyị chọrọ ime ọka ite kpọọ my brother chọrọ ime. So ọ sị na ihe o ji eme ọka ite wụ 2 million. Anyị ekwere na ọ sị na ọ ga-eme ya with 1.5. So anyị apụọ na-atụle ka anyị mara ma anyị na-atọga ebudo ọka ite anyị. Aba mecha mụ ejiri ego my friend ejiri ọkpọna ego my brother nwanyị nke ji ego achọrọ ihe ebu anyị. So o jee buru dị ọka ite so ya nwa 1.8 million kwụ ụgwọ emechara ya ọka ite. I think ebe 2 days ka o tekere were emechara ya ọka ite. O na-ewere aka 1 month 2 months 3 months. My brother and self o tiziri self mụ akazi ya mma self ọkpọkwa ya sị na enwerọkwa ya ife ọfụgoro enwerọkwa ife na-aga dị self na nothing. Ọ sị na ọ ga-ahaziri ahụ ọ hazichagbara ya ahụ ma still ntụ amụ na gị na-ekwu okwu a na that my brother self mụ na enye ya nne na ntụ amụ na gị na-ekwu okwu a na that my brother mụ na enye ya nri nke agara na nke Ezobi buru ọka ite 1.8 million ọhịa eji bi ọka ite. Ịchọkwa esi dịkwara anyị efu ya ọ bụrụkwa nke ime ọnụ. Elukwa m n'isi anya unu afụcha anya vidio biko na unu na-eche vidio nyere na anyị aka na-agbasa ozi a maka na ozi anụnwa bụ gospel according to exposition of Akwa Okuko na Alusi ego ka ha nacha ego a ewelelu hotel ihe a dị retirement plan ka ha na-ese ihe retirement plan wee banye na ibe ịbịafụ ha ịlọje na họteelụ ha ego a na-aba ha aka ịbịakwa ha analụghị ego ọlụ na-aga ego nke a na nso ihe niile ha na-agbanwe
ka ha esi nakọchie unu niile ego niile a ha nwetara. Onweghị nke ya sị ka ọ lụọ hospital nke eji alụ ebe a na-alụ pure water company ọ bottled water company ọkwanụ ebe a na-alụ slippers nke pụta ha nụ oje lụọ họteelụ ka a na-abịa ebe edina ụmụ nwaanyị ịlahụkwa ile ọjị ya ị na-analụ gị ego họteelụ gị. Sị m ka nju ego a ha ihe eji ha were alụọ bottled water company like 5 employ ya ndị mmadụ ọ ka bụ ofu ihe, mana ha mewara na-achọ ụzọ isi wee baalịa kwụsịa ndị Hausa ụgwọ na ikponata ndị Hausa ka abịa na-achịta efi na ala Igbo anyị herdsmen Fulani herdsmen ọ ha nwaso na ndị na-sponsọcha ụmụ ihe a, mana ọ bụrụ na o si na rasị na eziokwu na-agba na ntị, mana ka anyị nwere mgbe ọzọ.